Emeela mmemme ichi ndị ụkọchukwu akpọrọ 2024 Advent Priestly Ordination bụ nke were ọnọdụ na Cathedral Church of St. Faith, Awka, ma bụrụ nke nọ n'isi ya bụ Archbishop Province nke Niger nakwa Bishop Diocese Awka Most Reverend Alexander Ibezim. N'oge ọ na-enye ndị ụkọchukwu ahụ echiri ọfụ ndụmọdụ, Archbishop Ibezim chetara ha maka okpoko akpọrọ ha ịlọrụ dịka ndị ọzụzụ atụrụ, ndị nchụàjà, ndị amụma nakwa ndị nkụzi ha na ndị bishọp ha nakwa ndị ụkọchukwu ndị ogbo ha ndị ọzọ iji wee kekọrịta ha na ndị kansụlọ nke ụka. Onye ọrụ anyị bụ Emmanuel Chigbata gara ya bụ ofe nri eji wechi ndị ụkọchukwu maka ọrụ anyị akụkọ ka o si ga. Archbishop Ibezim gwara ndị ụkọchukwu ahụ echiri ọhụụ ka ha na-afụ ndị ha na-ejere ozi n'anya dịka ha na-arụ ọrụ ha, ma fụkwa na ha na-enyere ndị ogbenye nakwa ndị ọgaranya, tinyekwere ndị arụ na-adịghị ike, ma na-agbasa oziọma Chineke n'ụwa. Onye bụ onye kwuru okwuchukwu na ya bụ mmemme ma bụrụ bishọp nke Diocese on the Lake bụ Right Reverend Chijioke Oti, dịka ọ na-ekwu okwu n'ihe gbasara ikikere e nyere n'ọnọdụ ejemozi ndị ụkọchukwu, kpọkụrụ ndị ụkọchukwu ahụ echiri ọhụụ ka ha bụrụ ndị ga-etinye uchu ma na-ekpe ekpere oge ọbụla, ma yọkwa ha ka ha na-arụ ọrụ ha nke ọma dịka ndị etere mmanụ. Ndị ahụ echiri ụkọchukwu ọhụụ bụ Reverend Emmanuel Ezugo, tinyekwere Reverend Emmanuel Anemena, toro Chineke ma tokwe ya bụ diocese maka ịrọpụta ha n'ije ya bụ ozi. Site n'Awka, abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.